n'anya ebe a mana mgbe onye na-ajụ m nke nwoke ọfa mi na-enye ebe a na-enye ebe a na ili ya kịta nnọọ ma akwala ike gị mana ya ụmụ ya ana-ala ka ya na-ebute ha ya akwala ike ọ ya agbacha n'ilo na fitted anaghị abụ ka abụrụ dị kere onye nwe size ka onye gotere akwa ọmụ ọnwa akwa ọ size gị na ịgba small size ọ dị ka ị na-akpali mmadụ maka ịgba kịrịkịrị ọ kịrịkịrị ọ na-adọkwa adọ ọkwa maka ihe anụ nwere ọzọ nke ị na-emetụrụ m aka nke ị chọrọ ime kịta nke iji chi ịma akwa enwere ọzọ ọsọsọ ihe a ka ị weta onwe nke dị ya m wetara gị before sọ ihe anọ ka ha mere awa ka m kwụrụ ebe a na-eche gị ị na-ajụ m enwe nke ịdị wee mere jidedo nke ifụgo na ndị serious nylon ahụ nyegodi m nylon adọwago m were pọgodo apọ iluzi egoluzi nylon n'ilo ego nylon iche m akwa nylon go nylon n'ilo onwe ezide esi nọ ka ogolo ihe na anụnwa Moonlight kedu yo onwe akwa m efu kwụda ji biya nke kemgbe abido ike akwa onwe akwa m na-achọ achọ onwe akwa m efu ọnka ọ bụdị ya bụ ihe ọnka anyị ọ bụdị ya bụ ihe ya na-ekwele onwe ya ugwu afụrụ m akwa gị onwe akwa pink ntinye n'ime kolak na-achọ achọ chọwa anụ ya anụ nke nebo nwela ya kwele onwe ya ugwu biko Moonlight more darkness eyo nsogbu adịrọ chọrọ m nedo o ya chọgbu onwe gị na net Life not easy for poor people. ụchụ mo apụbago m o okay ili ya kịta nnọọ ma akwala ike gị mana ya ụmụ ya ana-ala ka ya na-ebute ha ya akwala ike ọ ya agbacha n'ilo It's a real estate. akwa dị ya akwa chinyere aga ebi ya You have said that one before. This evening you will die. biko nweta akwa You think say they wine? God have mercy upon us. gasị dịka kwa mmụọ mmiri o ka ekosi nweta akwa surprise am ka akwa afọ gị surprise It's a real estate. Nna m wetu okwu okilienu. Bring down your leg. Hey. Check up and look at them. Aha. Kwaka. Onye ilo m ga-atụtụ komkom. Onye ilo m ga-atụtụ komkom. Ndị alụrụ anya niile ga-atụtụ komkom. Asị m onye ilo m ga-atụtụ komkom. Onye ilo m ga-atụtụ komkom. Ọ ga-atụtụ komkom. Papa God help me. Onye ilo m ga- biko nne ọ nwekwa nchekwa m na gị kwuo o ya bụ meseji etige n'ezigbo ozi a na-asị achọrọ m izi ozi a ajụbụkwa m ajụ a na-afụ ọsụm every night nke kachasị njọ bụ abalị nya anọ m nnọọ ọ na-ada gidigidi na-asị Chineke kee ibe ihe na-ekpu elu m I don't want to do this thing asị no anyị maka ihe n'igwe si eme enigwe na-afụ ọsụm o nwere ike imegide nnọọ ịjụ ọgbapụ gị ala ezi ego ozi ọ bụla ikwere eje
ọ bụla ofu ala agbapụ gị ala God have mercy o nwekwa onye mere ya na akwụkwọ nsọ ije na akwụkwọ nwoke ma o nwere onye jiri ozi ebe ọjụ na ọma je akwụkwọ ya ala ọ bụrụ na ndị gosi m ngwa gị na di na nwunye m na-aga na ọma wụ ọkpụkpanụ na-asị ya mba nọ ngwa bụ onye m chọrọ achọ ọ sị to avoid RIP n'ọma nga so nwee sị na ka ngwa gị Molite o kwonu ife dịkwa ka ozi ezikwa m nchọkwa na ịgwa gị ife anụ otego and ife m na-agwa gị kịta bụrụkwa prọfesi ife a bụ ozi ọma a na-ekpughe elu m n'isi mụ na gị na-abụ it came as a prophecy to me and otego nwebe this vision ngwa na-afụ prophecy ngwa na-afụ vision ngwa anybody can see vision as long as you nwere clear conscience so egosi m ihe anụ a wee si that na n'ọmụ na gị like n'ọmụ bụ ejesi ọgwụ gị no leave no transfer na mụnwa bụ your destined wife n'okwu otu a ka Chineke si ejikọta mụ na gị na-abụ wee kwụba na ọ bụrụ na ọ bụla m ife niile aghasago na enwezi onye ọzọ ịma gee ntị otego na-atrai ka avoid ya ihe ọbụla gbasara katakata ịma na enye ekwu ibu logic wee bịa a na-atrai ka avoid ya ini na by all means enye ekwu ngwa kịta na a na-ekpu olu gị ihe ofugo bịa na ha eje a na-ekpu olu ngwa ihe ngwa na-ebe aka na-ekpu olu isi na-asị ka anyị na-asị ọ bụrụ na nke dadi ma ya ejebe ibutogoro m n'ebe akịta na ihe nna na akụ m bụ na onye ụlọ ga-atụtụ nkom ngwa na ọ bụrụ na ị nwere clear conscience if your conscience is clear ka ihe gbasara gị n'egwu m na-agụ ọ bụrụ na isi na-asị ka anyị na-ajụ dadi m anyị eje na nke dadi m anyị ejeje ọmalifọ ya afụ gị na onye mụ na gị nụ mpanye odibịa ka m eje na nke nụ ka nwata ọzọ ịchọ ịga gụ nwee bụrụ fake prophet na-asị m mpa m bụ dibịa at least nke ọ na-eme afọ ya anya biko sibe m pụọ nwa sibe pụọ onye kpọta gị bụ my father kpọta gị ọnwụgo n'ụwa kịta adachịtalụ mmadụ nwunye sọsọ nwanne mmadụ ka na-egosi adị egosi mmadụ ọyị ya egosi biko ọnụghị ọzọ onye kpọta gị n'ozi ọ kalụ mmadụ na ichi iro bichela azụ to avoid RIP a na-afọ agwa gị na-atụ logic biko chaalụ m ife ngwa gị maka ofufe a na-eme maka na-eme ife na-atụbala anya ya ife ọnụ chinye m ya ịchọ ịfụ m na ụdị m just ịkọ elisi ife anọ elukwana m alụ maka ịsọpraịz kwụlọta ebe a sị gị kwụlọta nkọ elisi nna gị nso ị ga-asọpraịz m chọọ sọpraịz ya m ka mfụ gị surprise am ka mpa fún surprise Iko wapa Jesus I'm gonna wele fum Osu ka melu ni yanso ọ ga surprise m ana surprise kam n'eziokwu surprise kam n'eziokwu No wonder every day na abala momba o na mota ifando. Hey! Efigbo anyị nwere case na nke igwe. Hey, igwe melo ma. Ifigbo anyị nwere case na nke igwe.